ife akagbugo ya nọ. Jesus give him mmadụ na-ewusiri ike ọgwụ, ike ekwensu, ike ama agba, ike najọ mmadụ, ha enweghị ike mgbe nọ n'ime gị. Otu ahụ ga-adị onye ọbụla nke kwere na ya. Amen. N'ala ị gaghị aga n'iru. Kedụ na nke dị na-ewesị na ị gaghị amụ nwa. Agbaghị mmanụ ụzọ dị iche iche. Ana m asị ikwere okwu a. Chineke anyị sịrị na ọ na-eburu gị agha. Tụkwasị ya obi. Kọsara Jizọs n'ekpere. Ọ bụ ya bụ ọmalụ ose okwu. Ọ kabugonu ya nọ. Amen. Ya mere, ibikwa n'ụtụtụ gbanwe gị n'ime ọbara Jizọs, wezụga gị n'ime ọbara Jizọs ka ọbara ya chekwaa gị. Ike dị n'ọbara ahụ, o so gị ga-ahụ ọbara aga m agabiga unu. Otu a ka ọ ga-adị. Amen. Nke a bụ mkpu okwu nwere. Ọ kagbugo ya n'okwu. Ọ ga-akagbu ya nụ. Otu a ka ọ dịrị ndị so niile ya. Nwụrụ ya nụ, kagbugo ya nụ. Ike n'agha, echeta obi esi ike. Ọ kagbugo.